Ona afugoro ka ọ dị na. Ona afugo na nke na. Nke bụ mbọsị mbụ nna abịakwa ka m mee gịnị ka m gosi unu. Nwanne m gosigodo ihe dị ebe a. Maka ya bụ ihe karịa uche nke mmadụ ịghọta. So unu afụ ya bụ ihe. Ada biko ị ya akọwara anyị ihe niile na ihe ọ pụtara maka na nke ọ gbagwojukwuru m anya o. Nnọọ na Igbo Ukwu Museum bụrụkwa na Anambra State Museum. Because a maara na ihe eji akpọ Igbo Ukwu Museum bụ na ofu nwaafọ Igbo Ukwu a bụ Sir Timothy Chukwubunna Omeweni. Ọ ya bụ onye lụchalụ museum na wee were enye n'aka ndị gọọmenti. So ọ ya mere na akpọ ya Anambra State Museum. Ma na ị nwere ịkpọkwa Igbo Ukwu Museum ọ nọkwa ya. Seshọn anyị nọ kịta ihe anyị na-akpọ metal technology. Metal technology bụ ihe ndị be anyị ji aka anyị na-eme gịnị na-emepụta na-abụrụzi nọ ndị ọcha na-eme gịnị na-ebudatara anyị. Ị na-anya ife dị ebe a ịfụ na njiri eji apacha ọyịrị nya mmanụ dị ebe a. Ọ ya ka eji apachapụta mmanụ. Asụcha akwụ na njiri ewere ehunye ebe a wee mee gịnị wee pachapụta mmanụ. Nke a bụ catapult David ji gbawa ugoro yacht. Ọ nke a. Igbo na-anụgoro ya na ị na-anụgo ya bụ ihe. Then nke a nụwa bụ trap ọnya eji amata gịnị anụ. Anyị nwere nke obere nwee nke nnukwu. Anyị nwere nke obere nwee nke nnukwu. Ọ ya ka eji amata anụ mgbe gịnị mgbe ochie. A na-akpọ ọgwa n'asụsụ be anyị nwe. Okay. Ha nwechakwu ma mkpọnanị. Nke a bụ mkpọnanị. Mkpọnanị ka ebe a na-agbụ ya ebe a na-ama gịnị emeberi akwa ozu. Ebe a na-echi ọzọ ebe a na-echi ọzọ ebe a na-eme mmemme ihe gbasara gịnị omenanị. Then nke a bụ gịnị ite ọna. Kedu ife eji eme anyị ji esi nri. Ọ bụrụ ọzọkwa ndị ọcha na-ebutere anya o. Nke a bụzikwa ndị Igbo anyị mere gịnị ewe na-esi nri a na-eme na gịnị eme na mmemme ebe a na-eme mmemme nnukwu ite a ka eji esi dị nri. So ndị be anyị ọkwụ na-afụ gị ife dị na be anyị amakakwanụ. Abịa n'ebe a nụnwa